you were cute, but you're not. Cause the drinks bring back all the memories of everything we've been through. Toast to the ones here today. Toast to the ones that we lost on the way. Cause the drinks bring back all the memories. And the memories bring back your. There's a time that I remember when I did not know no pain, when I believed in forever and everything would stay the same. Now my heart feels like December when somebody say your name. Cause I can't reach out to call you, but I know it's the one that When you're not digging the red, I can let you get it in the mind. You may not. This will come and make a leg about those. They have not been anything. Then just who wouldn't have the other? That is what they have for a long time. Oh, that woman and nigga. That woman and nigga show. I got to now. What is that? I'm going to ask you. I just go to him and put them on today. Cái chân ở còn mà để cho sự cái chân ở còn mà để cho sự cái chân ở còn mà na còn mà na cái boss Skills are in there.
ọ bụ ka anyị na-esi egogo anyị na-akọpret n'anya ma ihe nitin a na-eme anyị bụ ndị nwa na-atago nke ba ọchị na nwata na-eme adreesị ụmụnna ya Umenede Johnson. So, I bear because to man last year. I said, Newton of Top Upano Johnson, Chinya, Wanedo,
ọbịa ka mụ na ọkpara ya na ndị ezinụlọ Nwanedo niile na ndị ama ọcha agbọ mmiri niile nọ na Nkwere jiri bịa so ka anyị unu ihe fọdụrụ na ha the remains of our elderly father Ude Johnson Chinyere Nwanedo. That's why we are here. So can I wetara unu ihe fọdụrụ na ha ndewo Aka gere nwata anaghị ahụ ya ọkụ nwa nwaanyị bụ Johnson ịbịara mmiri na gị ọ ga-adịrị gị mma lekwuo ngụ gị nye ha akụ na ụba ị gaghị emeja ha ị ga-emeghe ha n'ụzọ meghe ha n'ọdụ meghe ha n'ehihie meghere ha n'abalị n'aha Jizọs gaa n'udo gị ije n'udo na-awụ na ana na-aga okirikiri Yeah.
mana ọkpara Bishop Obi bụ otu onye kele ọ ya wepụra De Johnson ọkwa na ya wepụra overall Bishop Obi because anaghị arụ abụọ ebishi otu Obi so ihe fọdụrụ na ahụ De Johnson ka anyị wetara n'ezi ọhịa bisi buda ebuda nke na ka o bidoro he started from there even his chairs nọkwa there mgbe oche ọ na-eje elu anyị nọ there so he started from here before ya rụpụ ụlọ so ọhịa ji so dị very very significant na ebururu ya na his house mgbe o bidoso nke a mụrụ ya nke ka ọ gara primary school nke ka o si bido ndụ ya before gawa ala bekee ga-agụ akwụkwọ merie lohu nọ na bank nọ na Lagos rụpụ ụlọ ka ebe but nke a wụ his big nke o bidoso so ọhịa dị very very important na anyị burutere n'eshie nke o nọrọ bido so ọ bụ ya ka m ji so dị ma nke nwoke ọdọ nọ na this family kelekwa n'ọkpara Bishop Obi ọ bụ ya ka m ji si ahụ n'aha m ọ ji agbọ mmiri as incumbent president general ka m aha na unu ụva ihe fọdụrụ n'ahụ dede anyị bụ De Johnson Nwanedo ndewo Iko ọ na-ebi ngwa many idea from Olu ya go ala bekee ọkwa na ezigbo mmadụ ọ na-emegbu mmadụ ọrụ ụmụnne n'anya we are from a polygamous family but his administration system ga ama na anyị ma polygamous family ọ na-achịkọta anyị ọwa onye udo ọ na-achọ ụka for the period of 8 years many ha biri otili aga ala bekee ahụbe m ihe na De Johnson nwere problem before ọ na-elekọta ụmụ nwunye Chineke ka anyị emochi iche asị ọ wụrụ ihe ego a ga-azọpụta ya mana ọnwa ọnwụ anaghị oke ebe ochi otu anyị Chineke ọ ga-eje nke ọma biko ọ dị ije nke ọma ọ ga-arụ gị na mma lekwa ezinụlọ ka anyị nweta n'ahịa Jizọs ọ ga-arụ gị na mma
kpọrọ kwụsị mgboru Thank you, bro. Hey, Johnson. Hello, Roller. How much? I hold how much I did here for the remains. I present to how much I want to general. I hold how much. You should have thought that I remember clearly 2009 when one woke up na Chilo one for Uchenna. Come back to this project early, newly. Uchenna Chilo one. One soon I'll still go over Holia. No, no, over Holia. I'm not Jagahaga. This one, he just came out from school. You know. No, now, but from school, all go and make him on a guy at the Paro to Holia. We also pay for him. And today, on a hall, I need to do that. Why don't I want to look at Google and how you can today? And you for Luna. Let me have more than 1 minute. No, no, Imo State, Nigeria, they receive your cups here in this hall. Anna Masugi, the question. Umungaro Camper, but when I don't come for this, Ogagara, I don't want them to come today. Ogagara, Udoga Wukani. He was a very peaceful man. He was a gentleman, excellent. You know how to show, you know how to make. And when he did here, you are very simple, a very simple man to the core. As you guide him, Ogarona Malakwa, you, my Moji, Lejana, the Bobolino. The Iron Lepere, Amuna Mupiana. No, the question you look. Papa Necha, they do her. About the Mumunga large. You can say, I love the kid. Now, do get on do get a Lagos. Who will have a buggy ruler? Who will have a buggy ruler? Look at a ball of one, Obala have a buggy ruler. No letter for this burial. And when you allow with Satan. Or accident of the Hagen. What was a Geruera Hish? What was a Geruera Hish? Here like a man of Kukanata. My Shihapo, Ogagani, Ogadan, the press I have a ton. The press of blood and Tinaka like in our Haji. I'm out in Mamman. I'm out in Mamman. I'm out in Mamman. Let us guide them come and have much about me. Tuara Mama. Tuara Mama. Sia Mela. Sia Mela. Jesus. Tuara Mama. Sia Mela.
this is the end. The undertaking officers doing what they know how to do it. And I feel like I can take Goma. Union Okana Sanya Chief Chikodi Onowa Ugwehi Tembolali Boburuburu. Over to you. Hey Johnson. Ilorole, when I meet last year, 2024, Biloro, I did a query, Uma Moja, Abominable, and Abatan query, no care. And unfortunate, I can't buy no. I hope I don't. And today, almost Lichuku, Noga Kwa Chitage. I make a Lichuku Nisindoge, Nihena Ibidisukundu. He was a very quiet man, very peaceful. And when he drew him Wakoro, drew him Waki. So, Anya Bitonija, come with how many days now? Road today, at this hour, I need to put here from your new house. And we were here for our huggy. Now hand over officially to your son, Uchenna Chingere Manedo. Now hand over to Uchenna Umwangogo. He was here, Nabata Naha family. The one. Please, you can come in. We don't have time. Yes. Now, I'm a Pasaraka, the Pere, Pere, I went out with the Tango set of God. Nigeria, also my family, the Madakula family, Colonga. They were so they got eaten on Coba. They got Ugundo, your family. They were a new village, you know, one that you don't delay. Jesus Christ, you know, I ain't getting into that. What is making that noise here? You know that? No, report it down there. Daughters will stand by here. You, one of your sisters, they are watching the night. What is it? That's the thing you live on. Piano, hello, piano. Omenga m di decoration na mbụ Chineke na ta mkpụrụ obi m n'udo. Amen. Ma ana m arịọ Chineke nna m ọbụga na ị na-aga. Ndụ niile wu ụmụ ya na biko chịkọta onwe unu dịka kwa azịza n'ihi na agbakọ onye ọma mmiri ya bụ ụfụfụ n'aha Jizọs. Amen. Wo
Uchenna guzoro n'ili nna ya ewo Ijeọma guzoro n'ili nna ya ewo Nnenna guzoro n'ili nna ya ewo Chioma guzoro n'ili nna ya ewo Chioma kwara akwa ewu papa yo Ugo chala chezi papa yo bye bye yo ewu papa yo bye bye Ugo chala chezi papa yo bye bye yo Chere na tamkuro bingena ndokbana haji amen Gozwe no mo ma baliala Sita e baliala So you know, people are going to come out so that people will come and give cards and go. Some will still start. One of them is but all of them will go. No, they can just stay by the side. No, it's one of them. One of them. So you want. But I'm here. Come on, so go no Ghana. Rest in peace. Brother, I ba kelere m je ki nwam. Kelere m je ki nwam ibe ahụ. Brother, I ba kelere m je ki nwam ike chukwu nwam kelere m ibe ahụ biko kelere m azụ m na-ekele. Just iwe chukwu mmadụ iletere. Ya jiri ọkọrọ Emmanuel. Naga ta madro. Iletere m bilo. Kelere m ike chukwu nwam n'ike biko kelere m azụ mama na-ekele. So we get you. How much is that? Rest in peace. The Lord, thank you. Wherever you are going to be, and when you come to be the Lord, you try and have faith. Because you can't get it off. I forgot. Here, Papa, the job began today. You didn't live to see the medical. So the Sahaja people want to take you and so God bless So I know
The church has sent a message across that by 10 o'clock on dot, services commence. Soki. Did you capture all of us? I capture everyone. Chairman. How do you join to worry and then Why have they been at church? The pall bearers will be coming when the comes brass band flanked to honor our quintessential noble son. Yes, Dave Johnson. N'ụlọ ukwu nke Chineke nke ikpeazụ ka echizie n'ọnụ ụkọchukwu wee gwa anyị okwu.
Jesus is alive, forever is alive, amen. He's alive, amen. He's alive. Jesus is alive, forever he's alive, amen. He's alive, amen. He's alive. Jesus is alive, forever he's alive, amen. He's alive, amen. He's alive. Jesus is alive, forever he's alive. Ka ọ nọ ya gwara gị. maọbụ ike dị iche iche maọbụ ihe dị elu maọbụ ihe dị omimi maọbụ ihe ọ bụla ọzọ ekeweke agaghị apụ ikewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị ime Kraịst Jizọs bụ onye nwe anyị. Wee n'olu ka ọ na-esi n'eluigwe dasị daa akwụkwọ ngozi na-adịrị ndị nwụrụ anwụ bụ ndị ga-anwụ anwụ n'ime onye nwe anyị site n'ugbu a ka ha wee zuo ike site n'ọrụ ha. Stanza 6.
Oh.
You must learn to be very humble. And that has to do with the topic of our lecture sermon today. It brings to show a picture of how you reverence God in our home. How you get God wherever you may be. And for our relationship. You don't really believe some people believe God. They are well about business to be off. Be careful. God is not God. Don't allow their little fool in each of their temple. Don't allow the little cash you have to mislead you. The little academic you have in your enemies. Let it not mislead you. Don't think you're important before God. God must be respected. I have my text today, which comes from Ecclesiastes chapter 12, 13 and 14. Listen as I read. I will read it in English. Ecclesiastes chapter 12, 13 and 14. This was a statement made by Solomon the wise man. I read. That's the whole story. Here now is my final conclusion, my final conclusion. Fear God. God will judge us for everything we do, including every secret thing, whether good or bad. God will judge us for everything we do in us. For this, God will judge us for everything we do, including every secret thing, whether good or bad. I hope you had me very well. And God is going to judge us. Does it ring bell in your ears? Or when you come back and never do that today, does it sound like a warning? Fear God. God, obey His commands. God, judgment of God. Fear God, what does it mean? Fearing God. Fearing God means respecting God. All of us here likes to be respected. All of us here, human beings, likes to be honored. Not the love of God. How do you respect the Creator? Fearing God means respecting God. How do you keep holy? H-O-L-L-Y. That is my own English. How do you keep holy? Not H-O-L-Y.
What does that
in judgment. Throw Frederick and I was like, now I'm going to come in. Many are today in jail, especially in overseas. Child trafficking. No lie, no one can do my he had the very oh, but some skeletal attitude, and he was trafficking of children. All of my head and you want to go away, you want to for getting a little bit involved. Going on, not on the location. Mamma, but they do it, no one's in the world. Brothel here and there, hotel here and there, even if some of our hopes, for the new mind, don't hold him, our man. Who wouldn't look at removal of ancient landmarks? Or when you look at the lady, okay, if you are living, it's a time for repentance. Do this quick. Nobody knows the time. I do this quick. Nobody knows the time. The problem was right. Narete la vicina cara. I am a local because of that. Never what I do. Oh, what way to get go away. Go away, Danny, the man. Go die where the man. Go talk about no deep as you know. You get 7%. Papa Johnson, now why you put her? They are going now. I know why you do. This is time for her. Now they will be back. Now that's where we should have been. Who I did? Okay, I did Jamaica. When you were young, I came and got Mama. Jesus Christ, born in one eye. Remember me,
Father, we thank you for your loving kindness. We are grateful to you for the entire family. Oh, I'm going to say that no one will hear the hammer. We are going to say that no one will hear the hammer. We are going to say that no one will hear the hammer. Oh, I'm going to say that no one will hear the hammer. I'm going to say that Johnson Lapo. Equally, Kamala is never on close going. I like Mama when I'm Lapo. There can be General. There can be Indian sin on the mean and the other daily back. The population on our number. Well, I was so glad that I didn't know. But I need to change again and be here and then be here. Never seen on our no. I want to get over this thing, the guy who got seen with the balloon. Well, I need to get again, but I still see Mama. Now you are getting my dinner bottom. Well, I only move back at I want a rapid and there. Well, I need one of our Nime ono dana mo ni ha ge be ono wa yi de ha ka na be na ke de bi ko no be be e be se no na no ma so ta che de e se no ni ke e se no na ke do bi dan se na ra po o wa na ha no ma le ga bo na na o wa na ha ma le ga bo no ni ya ka ya me bi ko onye si o mo ga go si o yo ma ni ga ha no kahawena dai na gane ga sene de mambo gene no de na oi wa ni si mama ne ya rike ne ya mara ku che go no so go ga wa la ni su ma ke si no na e ku ma de no ba ore ni o ke de to die before the age of 90 ni na no 90 years father they will leave about their father in the name of Jesus oi wa ni de ga ga na de na ke go de Oba ni ndika aina na mema muzwa aina da bisi ni gese de biche wa ga ni ma yele seno na e wa ya ma ni ke bi da ha no do ba ha da ya ha da na che no do o wa e wa na be so ka aga ga na ko to ni si ma do na aga ga na ko to ni si no na na ma ka mema muzwa ni ye bere ke na ma ni da do si no na no ni je la ha ko e wa e ba ha ni ka ha da no ya ke awusa ke ha ko se ke ni na ha tu oya wa yi ke wa ga che ha ma ni ko ma na ha ti zo ke ka se ke no ba ni na ko na na pe ma mo zo ni do cha ta ga tu ko ha ni na ni ya la ko ta se no na ni ya la ko ta ni do cha mo ni ne se no na ni ni se ma na na chi do ba ka se na no le ke na ba ha no asli ke mo so ni se no na ni se ke na ba ni ke Kaya ko na ang mga mga ko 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 na ha. Sita na Jesus Christ ko na wali. Kagan sila naman ko ko na tulog ka na rin niya. Kaya ko siya. Kaya ko siya mo. Ko yung kita na namin. Ko yung ibu ko ya di ko. Ko
Orang lain pun juga naik mari kita orang. Pun mana nak kasih doa yang berinya. Tanah kena, pembalas kemonso. On behalf of the family, on behalf of our archdeacon and other priests in the bar, what would you like to do in the bar? In a video, in the Anapatawa, or Kaisana, when you were there to Naka, or Project, or you want to go to the I want to ask you, Maha Jesus Christ. The Lord is good.
for completion. Apple number 44. Service program page 25. Apple number 44, page 25. Page 25, service program. Jesus Dental gave all to you. Jesus,
ke o Johnson age le aro ya n'ime ya binyere Christ na paradise nke na ka o wee baa n'alaeze eluigwe gị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Mmadụ nke nwaanyị mụrụ naanị okwu wee dị ndụ. O jupụtara n'ịhụju anya, o butere buda ya dịka ike osisi, ọ na-agbapụ dịka onyinyo dị ya nọgide n'oche ya. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ, onye ka anyị ga-agbado n'ihi inye aka ma ọ bụ gị onye nwe anyị. Otu ọ dị gị onye nwe anyị, Chineke kasị ike kasịkwa n'ebere, onye kasị ike na onye nzọpụta dị nsọ kasịkwa n'ebere. Onye nwe anyị arịla ihe n'aka ihe ụfụ dị ilu ka ọnwụ ebighị ebi. Onye nwe anyị ma ihe nzuzo niile nke obi anyị, biko emechikwala ntị ebere gị na ekpere anyị, ma mere anyị ebere onye nwe anyị kasị dị nsọ. Chineke onye kasị ike, onye ikpe kwesịrị ekwesị nke ukwuu, onye dị ndụ ebighị ebi, ọ ga-adị mma. Abụ 184 site n'ịhụnanya Jizọs ọ ga-adị mma. Site n'ịhụnanya ọbara ya dị oke ọnụ, amara ya zuru oke, ya ga na-echebe anyị ike. Ọ ga-adị mma. Zọpụta nke anyị zuru ezu, ọ dịwo mma. Anyị kwere Chukwu mgbe ọṅụ n'ime Kraịst ka na-efuru Mmụọ Nsọ edu anyị dị nsọ. Onye nwe anyị nọnyere unu site n'okwukwe na olileanya nke mbilite n'ọnwụ na ndụ ebi ebi site n'onye nwe anyị Jizọs Kraịst. Anyị aranye mkpụrụ obi nwanne anyị Pa Johnson Chinyere nye n'aka Chineke nke pụrụ ime ihe niile, rarakwa ya arụ ya nye n'ala uzuzu na arụ uzuzu. Thank you very much. Ka onye nwanyị gozie ya debe ya, ka onye nwanyị mụkwasị ihe nke iru ya wee mere ya ebere. Onye nwanyị nọnyere unu ka ekpere Chineke, ekpere nke onye nwanyị.
ma anyị ga na-abụzi abụ nta dị iche iche ugbu a. The great shepherd, the Lord of covenant, make you complete in all good works. May the blessings of God Almighty, Father, the Son, and the Holy Spirit be with you now and forevermore. Good afternoon, ma. Good afternoon, my dear. How are you? I'm very fine. Are you? Fine. Your name, please? My name is Mrs. Beatrice. Beatrice. Awesome. From where? From All Saints Abati. We have the headquarters in Lagos. Lagos? Yes. Wow. Bless you, man. You came all the way from Lagos. God bless you, man. Please, are you here in respect of who? I am respect of the church. The church? The Women Fellowship. Wow. Where they belong to, the woman belongs to the husband. Okay, the woman or the man? The husband and the wife is the members of All Saints Abati Barracks. Strong member. Member. Wow. So that is why I was sent to come and represent the church. Bless you, man. And you too, my dear. It's awesome. Please tell us how you see the burial and your advice to the children as the head of the family is normal. Tell us your advice and your prayer for them. My advice to them is that their father and their mother are a family friend. They are from the same town here where he was buried. I will now meet in the same church, All Saints Abati Barracks. Wow. They have been a wonderful member. My church really mourned them because of the insecurity. Wow. So I was sent to come and represent the church. Wow. And the family are too good. My legacy to advice to the children is that their father has finished his life and he has gone. Now things have to change because people say that when you back for head, after you move from the head of the father, it comes to the shoulder to the son. Wow. So my advice to them is, especially the son, to now check which way will be better for him. You know, when you sleep with the left hand, for a long time you turn to the right hand. Wow. Now the dad has gone. So you sleep right and left and know that this house must be short. Wow. So the person to want to check a pair of family and something everybody's happy. Wow. Show the love. Father has been shown before he died. Exactly. And I pray that he will live longer than Amen. good health. Amen. Sound mind. Amen. In the name of God the Father, Amen. God the Son, Amen. and God the Holy Ghost. Amen. Please, we can't wait to hear that your name again. My name is Mrs. Beatrice Amusiong. Wow, honorable. We greet you so much. It's not easy to come all the way from Lagos. Because of one you love so much. One that church loves so much. Wow, it's a journey.
And I pray God, when you are going back, God will lead you successfully. At least you give them a very good result. Tell them that the man is in fact, is a hero. Yes. The village recognize him. Yes. The town recognize him. Yes. The whole Olu, on the whole Olu recognize him. I think you see what is happening here today. You tell the church. A lot of people in the first bank. The children bury him very well. You tell the church what you see. Thank you. God bless you, man. Oh. Come on. How you doing, huh? Odowu Ogbuefi awotade Ogbuefi igburuta owebune ama m na igbusigo efi sinsi ụtụtụ o wee ruo na ehihie isi ka igbuchara ebune akwa ya awotade ife akwuru ka a na-eme nwanne m ọ ga na-aga nwanne m Good afternoon, sir. Good afternoon. Not to forget, I see na Oloro Apams Funeral Home. I see na Dragon Amma. And then welcome na Obuda Abo Olo. No de police. I see na Dragon Amma na Jesus. Can't put it over. Unkwere okwe? Dalu nwanne m. Asị sọsọ ọwụ sọsọ onye nwụrụ anwụ ka na-edozi ọnụ a na-edozikwa onye dị ndụ ọnụ. Anyị kenere gị n'atụfu oge gwa anyị anyị kwụ n'iru ya n'ụdị pụrụ iche. Aha m wụ Emma Okulu awụkwanụ m esi Rivers State Okobo precisely. Rivers State Okobo. Onye nwụrụ anwụ nwunye onye nwụrụ anwụ my late mother's younger sister. Wow. So that is our relationship. Wow. I can acquire when I saw one on Karobi. Emana o boss na bo madu nwere n'ụwa. Mboss amụrụ na mboss ọnwụrụ. And all go na ọbụla ji. Anyị kenere gị. And I na-atụrụzi na ọkara nka. Akwa nsọ 70 years, 70, 80, 90, 20 years. That's all for the strong. Now, not the strong. They can also see where I can acquire. Can you not wait to know? To be strong, to live with the legacy of their father and also husband. The man is a very, very good man. He's somebody. So the kind of a beautiful lady just walk in. Oh, my beautiful wife. Wow. In whom I am well pleased. Wow. Yeah. Little bit ago. I saw the guy can acquire in I saw a dragon of Mao. I see here could be every successful man that must be a woman. I can acquire chairman. So they can Manasa Hapoga watching a chica. Can I your chineke na comene is no la, they can have 1 million and no matter than Pahakaranka when I can nafa. Can I your Chukunisifa? You know, yeah, the same way their dad lived. Can keep all the legacy their father keep. He was a straightforward man. He was a rightful man, and God blessed him with long life. Because when you 90 years, it's not an easy thing to come by. So I'm also praying to God to give them more years to live above the age of their father. Amen. That is what I have. Amen. I can acquire.
Lolo, so na mgbakwu ihe okwu nke ihe na-agbakwu ya n'okwu nke dadi anyị kwuru nke ihe na ya Chineke nna ka o mere ezinụlọ ndị kpọ anya mmiri n'anya wee na-akwa nnafa. Ihe nna ya Chineke si ha ogologo ndụ na arụsị ụkwụ ọma ha ji wee lọta bịa mee burial na ha ji ụkwụ ọma ahụ wee na-achị bato ebe ọbụla ha dị ma ndị bi obodo nọ ma ndị bi Naijiria. Ego niile ha spend wee mee burial na ha ka Chineke wepụta favor ha ka ha nwee more blessings ka ego niile ha spend nachite Jesus name. Ogologo ndụ na Chineke ka na-ekperishi ha n'ishi mama ha di ya nwụ ka Chineke nye anti anyị ogologo ndụ arụsiri ike na ma m n'ọdịghị izi ịma o nwere ka ọ dị di na nwunye bi tugeda anọgide ofu onye amụ ofu onye ọ daghị izi mana ihe na-eme ka Chineke gbaa ya ume ka Chineke mere amara ka Chineke nye ogologo ndụ na arụsiri ike n'aha Jizọs. Amen. Bari ngwa akwụkwọ anyị afọ gị aha ọzọ ngwa anyị afọ aha eturu gị. Nke ejiri aha gịnị wee mara? Nke eji ka ebe ratị ọmarịcha afọ aha pipu ji wee mara gị? Ya ji bara ahụ Abu from Rivers State, ọkwa ya? From Rivers State. Ebe a kwara n'omere nne m. Nwa di ya na gị nwere nne mama m si Nkwere. Wow. Anyị sị na ọ ga-adịrị gị na mma. Ndị Enugwe ga-eduru unu n'udo. Mmaji kwuru mmaji n'aha Jizọs. Ebe ọ bụla unu si wee pụta wee gbaa fuel wee kwado mmemme a n'ụdị pụrụ iche. God will fill the pockets. N'aha Jizọs. Ọ dịghị easy. How are you? Good afternoon, sir. Is your name? My name is Oke Okoli. Okay. Okoli. From where? I'm the in-law. You are the in-law? My younger brother that is married to the first Adaha. Wow. Thank you, Nakwari Nero. Nekasi the family Obi. Okay, the word of console. Even another the family no. One or two in one thing Nyagwa Habuna. But he's still with them in spirit. Hajidobi we had together. I make sure now how you the good life Papa had lived as an example for how they would live together in the future to even surpass the standards he has set. Yes, thank you. We greet you so much. It's not easy. Thank you. To leave whatever you are doing to come and mourn with a particular family. Your in-law, precisely. Bless you, sir. What's your prayer? What's your prayer for the family? I pray for most especially for good health. As I said, for them to age and even live beyond the age of their father in excellent health. I pray for unity in the family as the head of the family is out. I pray for them to be able to have the courage to hold on themselves the same way their father held them on for years. In Jesus' name. Amen. Tell us that your name again. My name is Oke Okoli. Okay, okay. God bless you, my chairman. My chairman. funeral reception, the crying China Biafra. I can agree. I will tell you when I then I leave, no China and do
ebuzo buto ji wete mmiri tupu emewe ihe ndị ọdọ. Event planners instruct your workers accordingly. Make sure the color knows controller. And we are, by His grace, doing the needful. Ngala Bakoro, I went to St. Paul's. Mama, my dear, we greet you so much. I can get in there. Mama, get in there. Ngwagwanya fagero. I'm with Cecilia China. Onye be. Wow. Mama, I say Karobi o. One be bula kwa de kan de nwere olilanya. Afu mo gi na ebe akwa taa na nwute. Na nwanne gị nwoke rapụ na arịrị gị. Mana Chineke nna ọ nọ na aka nni nna. Maka na ụwa niile na-agba aka ebe nyere nwanne gị nwoke asụ na obiri ndụ ya nke ọma. Ebe ya kwana ka ọ nọ wee na-asị gị kasị obi n'ebe ọ nọ dị mma. Ọwụ chọdị ya mere unu ihe unu bụ. Anyị sị na ọ ga-adịrị gị na mma o. Ngwara ka ihe na-agwa Chineke ka o mere mkpụrụ obi ya dịka ọ na-eji ije aha. Agwa Chineke si abiko ije na nwanne anyị nwoke na-abịa ebe ahụ biko ya nabata ọ wagodo na o nwere mmehie o mere n'ụwa na ama na nwoke a na-enwe mmehie ya biko gbaghara n'ebere ka ọ nọrọ n'aka n'ihe o jikwe na ụmụ ya niile ka ha chịkọtakwa onwe ha dịka azịza n'ihi na agbakọ onye ọma amara Chineke leta ha n'aha Jizọs. Amen. Anyị sị na ọ ga-adịkwara gị na mma. Ịgba onye vidio ma na ọ ga-adịrị gị na mma. Ada sị na ị ga-akakwa na nka. Ka karịa nwanne gị nwoke ọ nọ 90 years ị ga-anọ 145 years n'aha Jizọs. Ọ bụ na ahụ ike o n'aha Jizọs. Ọ ga-adịrị gị na mma. Gwakwa anyị afọ aha ya kpọrọ gị ọzọ. Gwakwa anyị afọ gị ahụ ọzọ gwa. Cecilia Chinaka. Daalụ. Ọ ga-adịrị gị na mma o. Yeah, these are the friends of the family. Come on, we'll greet you so much. Please, tell us, all these men on whites, please tell us why you wear whites. All of you, because you are the, that is, I don't know how I will just put it. All of you, big, that is FFT guy on white. Tell us why you came here today. I like to live the photos, men in white. I know about the president who made the women's wing. Nolokaraka Ojuma, Mrs. Nkechi and Songo, yes, I'm gonna because I say the golden fish cannot hide inside the water. Bless you, sir. You know, and your picture, my president. All of us here, and here, Basare, Obasare, Oko, or the way, Basare, because that area again made the new state. Thank you, because not to forget, I'm not going to put on Igwe. Because why are you going to make a way about that? I did my I just want to do get coupon for better late room in the park. I think I'm working, Boggy and working, Chinedu Cold. Chinedu Cold for it, I know that for Johnson.
afa nke bụkwa ije ọma okoolu ihe nwa na-eto enye anyị chedugbu enye anyị nwoke na Lagos so give us some music while we are white in color and I quite happy to hear that I whether it's everybody is unique to peace because just a good do nice wow, I can look at men like this. Go see now. Only you make a way here. Only so here. You know that is only Asia. Jide koji, koji demma. O kapadi se be kase bele. Awo chari. You kuchala han chani ne. I so na ga drink number. Thank you. Mbunu ga la ha chi. Nde ni go ge duru nu. Amen. Na ha Jesus. Ngo ko kwanya mo ni cha fa he turu go so. He had to what depend the level though. I will forget to get after to give some China water. Catch them when I came now home our child, you go check, you go Uzo, or check it. I saw your dragon of my our child, Bunuga, and then you go get the room. No more is above Lana, Jesus. Our child, Ilvania, Oporo career. My chairman, I tell you, our child, in of Jesus.
Iko n'oge anyị ekele unu. Ndị nọ n'ihu n'obodo ndị Ichida Anambra. Bịa Igoja ọ maka na ndị anyị si na ọ bụ nnukwu ụtọ. Ụmụ nwaanyị Franco onye anyị ọbịa iyi ebido. And dịka anyị na-asị n'aha Jizọs. Dịka otu omenala si dịrị, o nwere ihe nye na ihe ndị a dị mmanya nọ n'ime na-enwe ego mmanya. My president, before now, they're supposed to have what is called consultation before coming. How many have you got? I hand over the microphone to you. You know what to do. Thank you. Nobody did you know that they were but I'm from that same day. Daniel, I'm on effort here that same day. Malaka, I don't hear now, Amala, young lady, I had a corner that you want to do. Oh, Amala, where? Well, I'm in the book. Yeah, I'm going to that way. Okay, I get no one. I beg you, live on here. I don't know who is the direction of the water. Judge, how about the direction of the water? Okay. So, Mbaru and Mbaru. I will forget that I want to feel. But feel now must. Then Mbaru will hear something. But when I today is too much. Because in any I got the money to that so I'm going to really sweet. Enjoy. Open like a chicken to make enjoy. Business and up, I want you more and more. I never business to chicken, you want to grow more and more. So the reason and the consolation of this thing in a very long of the business that I put in more and more. I don't remember more and more. One day, my name is more and more. Jesus. What I see when you say,
us now. Well, make sure make him smile. I don't think we know that. That will be blessing the water. You go see the doors will be open. Anywhere where you knock. Before you get concept, the thing don't open. In Jesus' name. Amen. So make we go. Please, can you tell us your name? My name is Ifeanyi. From where? I'm from Lagos. Lagos. And I'm going to Washu, Delta State. We greet you so much.
kenere Konyi Jimaka we be ata. Chinedu Okoye. Always way. Anyị kenekwa gị ka okwu nkasi obi ị na-enye Chinedu na ezinụlọ ya. The right process. Don't make it fair. Okay, I'm ready very well. So God will bless me. Amen. God is so much family is children. Father-in-law. Exactly. How much are they? We greet you so much. Wonderful musician in our midst today, Brighton Meeting, who.com, who has played wonderfully as a night. Biko kendi na bịa mgbaru. Biko kendi na bịa mgbaru. Isi obodo bile. Isi obodo ndị ọgọ. Ndị ọgọ. Nwa anyị. Nwa unu. Enwe nwa. Daalụ n'o. Ọ bụ tadị ndị isi obodo na-abịa akwamozu. Abịa ịkwa nwa nwafa.
onye anyị na-akpata nwoke nwa nwa anyị fesọfụ anyị na-ekele ọnụ otu unu si mee ka ọ chọọ na eligbara nwa nwa anyị ihu n'ụbọchị taa anyị ji anya anyị na-ahụ ihe mege kamgbe abalị otu unu si gbaa n'ụlọ o gosiri na nwa nwa anyị adịghị unu mkpa nke ukwuu unu jepụtacha ụnụ ka ụnụ bịa kwanyere igwe ikpeazụ anyị kelere ọnụ na nke ahụ anyị na-aga n'ihu meghere m mmanya ya ọnụ gbapụchie ya ya awụ nna a ji kpekpe ikpe anyị amụmala n'ụra n'ụfọ ụlọ na omenala ga-eme ọ gwara anyị n'ụwa ka anyị rụfọrọ anyị ga-butere amaala so ha na-ekwe ike mma ka anyị rụfọrọ ụlọ ahụ na ya n'egwule ya ọnụ ya ịnọkwanụ nke a igosi ọnụ otu obi dị anyị na unu bekee na anyị ga-esokwa ọ na-ebe na anyị makwa na echi niile na ọchị ga-akpọ n'ihe anyị ga-esokwa na-achị ihe anyị ji bịa ụlọ gụọ ihe otu mbọ ntọ nnọọ ise na mmanụ ugwu isii na mmanụ ugwu nọ n'elu ebe nsọ ọnụ ka ọnụ na otu obi rụkwa ọnụ n'otu ọrụ anyị maka ọrụ oke nwa nwa anyị nwe ihe meregere lara azụ anyị agahụla ajụrụ Chineke ajụjụ ọrụ ya wetere ọrụ ya weterele na-ekelekwana ile anya na post anyị hụrụ nọ 90 years by the grace of God ihe anyị metere taa celebration of life ekpere anyị bụ na anyị ga-anọrụ 90 years and above o gosiri na ndị ụmụ ya litere ya ọfụma maka ọrụ na ha eleghị ọfụma. Good afternoon. Good afternoon. Biko go ya ikwu n'iri ya. Aha m bụ Injinia Chidike Nwosu, the national chairman Ishoro Village. Wow, anyị kenere gị daalụ. Ka ejiri aha gịnị wee mara? Ka eji ọchị na nwata ka ha na-akpọ m wee mara. Ọchị na nwa. Anyị kenere asụ nwata kwọcha aka. Usoro ọgaranya rie. Daalụ. Ka ego obi dị gị n'ụbọchị taa na burial nwa nwa gị a. Obi dị m ụtọ. Ha dị iche iche. Ụmụ ha dị maka na asị na nwa afọ eze eri ya aka asị na ọ ga-adị gị na mma jiri aka na nke iji maka na onye asị ya jiri aka na nke oji dị na mma ọchụ na nwa eletara the whole community gị niile ma ndị isi awụ ma dị asị na ọgụ ma ga-anọ n'isi so jiri aka gị
nna ya agaala azụ nke m chere ya a sị isi bupụgo ohu ọ ya bụ onye nọchiri ọnọdụ ọ ya bụ m ụzọ bịa ma m bịawa ụdị njem ozu Dixon, Blessing. Chinaso Dixon Mozu. All our lives. All on what I know. I need to do. From Bundarambo, I need to have a potato, but one I need to go there. I don't know. What's up to be here? Oh, you do trace of. Yeah. 2 crates of hero. 2 crates of hero. Yeah. 2 more. High more to beer. Obano. Unu chetara n'ọrụ mma unu nwa akpụkpa ga ahụ oji unu nwa akpụkpa n'ezi ahụ mere na unu atọ jiri bịakwa mgbarụ iji jira na oke ihe mere n'ezi ahụ oke osisi da onye bisiri obi ahụ ụdọ edo na unu hụrụ anya asatị taịm ahụ na hapụ onye niile kpọkwa mkpa ụlọ ọrụ mkpa ịbịa ji n'ụlọ nwere akwụkwọ nke ahụ anyị na-anabata iji bịasa anyị kụọ anyị kemgbe o jiri bịa ka abụọ bịa ka atọ bịa ọ ihe ọnwa ka o bịara onye ga-akpọ nwanne so anyị ekele n'ụlọ ọ ga-arụ unu na m dịka anyị na-ekwu mgbe ụlọ ga na-akpọ anyị na mgbe ọbụla anyị ga na-akpọ unu ga-awụ ihe ọma anyị na mgbe ụmụazị ahụ unu bịara were ga anyị na-alụ di ụlọ kpanyị saị bịa anyị ọgwụ ihe ọma anyị kenekwara nne biko ka anyị ma ọrịa anyị kwụ n'iru ya aha m bụ Chief Chikodi Ọnụga onye ebe President General Obamodi Agbommiri Community. Wow, anyị kenere nne as a President General o tụrụ m anya data ofu onye n'ime unu pụrụ taa bụ ya jere izu okwu Chineke kpọrọ ya biko na-atụfu oge na nke kekọtatụrụ anyị ndụ dadi anyị a nke Chineke kpọrọ okwu tata relationship yila ndị mmadụ relationship yila community and the relationship yila church. Humble and respectable person. Only regards and respect for wonderful Kenya. Always community builder. Or somebody in money Bayanga. Or this community Nanya. But a lot of people know Naba, Nankore, and Nabo, and Imo State and Black. Oh, a family man. Oh, a devoted Christian as well. Oh, a community builder. Also build our family, our community. Oh, you put on him by now, Chineke Martin. Honestly, Okaranka. I be happy. Okaranka. Mana ema dịka mmadụ anyị wụrụ mmadụ ihe bụ na ahụ gị ọ ga-afụ gị okwu mana anyị agaghị ajụjụkwa ajụjụ n'ihi o mere nke ka ya mma mana dịka anyị si wụrụ mmadụ anyị ga-emepe akwa fụọ anya ofu mana anyị na-asụ Chukwu nara mkpụrụ obi n'udo ma lekwe famili ọ hapụrụ ka obi udo ka Chineke nyere ụmụ ya aka ka ha na-aga n'ihu ka ọkụ ahụ mụnyere na famili na light up ọ ghara light down ka ọ kọntinu na-arise haya ọnya anyị na-ayọ n'ezi n'ụlọ ya ọbụla dị nwaanyị ya onye ka ọ hapụrụ anyị na-asị Chineke gbaa ya ume nye ya ahụ isi ike ka ọ gbakee ma ezikwuo mmụọ na-eteghị care of the family ọbụla dị ọkpara ya uche
Uchenna onye ke nọ UK anyị na Chineke nyere ya aka ka ya na family na-eme ọfụma o ya wụ the head of this family na ihe niile gbasara this family nọ n'aka ka Chineke nye ya ọgụgụ isi amara na o nwere ike iji were na-achịkwata this family oge a papa ya hapụrụ niile ya ihe ndị a niile na-achịkwata family ka Chineke nye ya ọgụgụ isi nke bara uru ga-enyere ya aka ọ ga-eji wee kọntinu ebe papa ya kwụsịrị ihe ndị a niile ka anyị na-arịọ n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Amen. Anyị sịrị ọ ga-adịrị gị na mma o ọchịọra asị ọchịrị mma ga-achị ọzọ ịghachigide chia gọvanọ n'aha Jizọs. Your name please. My name is Uchenna Nwanedu. From where? Mamoji, Ukwere. I saw how you was running up and down. Please tell us how you relate to this very humble family. How you relate to this very humble family. So I'm the first son in the Nwanedu family. My father is the head of the Nwanedu clan. Wow. In Amoji Nkwere. By his passing, that means that the headship of the family passes over to me. I'm in charge of ensuring that there's harmony in the family, there's peace, and there's progress. Wow. So that is why during the main event, I was doing a lot of running around to ensure that everything works. Of course, I was being pulled here and there, left, right, and center, but I tried to ensure that at least as much as possible, everybody's needs is met. Exactly. Bless you, sir. Thank you. In a brief, as head of the family now, can you tell us how you see your daddy's life, his relationship with people, with the church? I mean, my dad was a great man. I was said yesterday in my tribute to him that there are not many people who can say they want to be like their fathers. There are many qualities and characters that he has that I want to emulate. He was a peaceful man, he was a quiet man, honest man with a lot of integrity. He's very friendly. He relates with everybody. Because he's straightforward, there are some people who are not straightforward that he might not be able to relate with. But on average, he relates well with everybody. And the village and a lot of well-wishers can testify that that's the kind of life he lived. So, bless you, sir. I know that you are going to mix a lot of things since he's no more. I definitely miss him. I know that many people came from far and near in respect of this very barrier. What are you telling them today? What are you wishing them as they are going to their various houses? Oh, I really appreciate the fact that they came. People came from far and wide. It's not easy to leave everything that you are doing to come for all that distance for someone's funeral. So I really appreciate it. The most thing I wish for them is a safe journey back. Amen. And most importantly as well, that in their time of need, they will also get as much support as they offered us. But from the bottom of my heart, I appreciate everything that those who have come far and wide have done. Even those who are local, I still appreciate them coming and joining us. Wow. Bless you, sir. I know that wherever your father is now, he's very, very happy. At least you send him well. You send him off very well. He is happy wherever he is. Bless you, sir. Tell us that your name again. Uchenna Nwanedu. Uchenna Omekanaya Onochirobi 1. Thank you very much. We greet you so much. Thank you very much. Thank you, sir. We appreciate it.